every event, every family, you will excel in life. Me I can't do. But I'm Chineke Gemaka Bragi one day to quote a seller. That didn't know. Oh, because about one the Migranium again, so we're giving them yesterday. Biko, thank you. This is for welcoming. He has welcomed me. All right, where Kurubunishi went to Obugi. Onye Munishi Wepo, we are Biko Nukaina Bata, the master of this ceremony, which is our Lord Jesus Christ. Begin to wave your hands wherever you are. If you know the God you are serving, appreciate him at this moment. It's not easy to be alive from January to ask him Sunday happy because of the reason rice. Is rice a boogie? Hapuga rice Nabatonia Gawurugo in December because they buy a gaga carry. Kachine can we can do Gina, but on a menu here on us. On a men as I got on you. You will have in Hodge on Bosoge, Mukwaga Haley and Yoto. Chineke no nyobula icheri ihe ọjọọ ya chere anyị ya gaziere ya mana ọ bụ na onwe ha onye chere ya na-echere anyị Holy Ghost ngwa febere ya aka ka anyị nabata ya anyị na-anabata gị Chineke nna nabata Chineke nna ide nabata Chineke nna anyị na-eme gị onye isi Chineke nna m kelee na onye nyere gị ndụ Chukwonye nenye ndo idiebube anamekele. Father, we welcome you as the chairman of this occasion. Memorable age gibido na golfma. Hihini like a meta call golfma na ha Jesus. Wakola ya kaga. You are the king.